Igbo Mbamanuo. Yeah. Igbo Rieno. Yeah. Igbo Zono. Yeah. Igbo Bano. Yeah. Igbo Kwezonuo. Aha. Ya drono na mma. Onu lecture na komado lile dere na la lile. Ona she ono patron ekele mu nukuku. Ogedo no malo tot. Ogedo no male ihe. Ogedo no malaba. He said. There one. That one. Odugi carry no. Ola Hawaii. Anwụchiri nwanne m nwoke. Anwụchila. Anyị ga-agbapụ ọsọ ozugbo. A na-asị ịmụ na onye ọbụla ga-asị na ọhụrụ ugobuchigharị maka na ada mkpụgo ada kwụọzọ sị onye hụrụ osisi ọjị rịa ya ilu jisike rịa ya ịkpara ihe nkụ ata adịghara ilu ọjị kwa ada nya ụtata anyị ga ịnyawa ilu ọjị ma ya anyị ga-ebido n'isi bido maka nne anyị kedu onye bụ Ejike Asiegbu. Ọ ga-adịrị gị mma nwanne m nwoke. Ejike Asiegbu bụ Ejike Asiegbu. Ọ dị mma. Ejike Asiegbu bụ onye ụmụ ihe ụmụọgba ka dị na Ekeọba Ụmụahịa ọhụhụ nke Abia steeti. Ejike Asiegbu ụmụntakịrị gara ụlọ akwụkwọ. Agakwara m praịmarị skuul otu ndị ibe m si gakwa Alahadum nke secondary school, gakwa Kenukuti Mahadum nke university. Agazo madazo leti nke Chineke. Ebe m gakwara no gagokwa n'otu a ga-esi mekwe nwa ihe nyonyo ebe no na-ele m n'ahụ m na ahụ unu na mgbakọnụ na obi ụchọ ụna adị ya n'isi ụchọ ọ bụ otu wende ndịkwana ihe ọzọ. Ejike Asiegbu ọnụhụ ugbu a o tele malitekwara na ihe egwuregwu. Ikekwe ilekwa anya kemgbe ọ ga-amasị gị 1982 kama anyị nwa bidoro tupu 1982 kama ka e were wu ya ka mgbujiri ya na nke ka ịma na a na-egbu nkwa na-achịkọ 1982 ụfọdụ ndị na-enwe ma abịa nke na mgbakọ na mwepụ ihe na-agba aghata na 82 anụghị na-ekwu anyị ekwu ma gbasara ime ihe onyonyo bịa pụta nke adịghị alụ ndị bụ nna ndị aka ochie a na-akpọ nna Pete Edochie a na-agba oke a na-akpọ ọtụtụ ndị nke ọzọ ihe achịkwa ibidogo tupu Pete Edochie eme nke mere ka ma dịka Things Fall Apart tupu mgbe ahụ ka afta ka jụ ahụ nịcha ka m were ya bidola dede anyị nna anyị ukwu a na-akpọ Pete Edochie Ọgalagidi oke mmanwụ. Mgbe m bidoro la dị n'ugwu anyị niile hụrụ ya a na-eme na-akọ akụkọ kem a na-emekọrọ ya lishi kee oke ọmata ibe mụ na ya wee biri ọwụ oke enyi m nwoke anyị niile malitere oge otu mgbe ahụ n'ihi na ebidoro na NTA Aba mgbe anyị bidoro nyewe ihe nyonyo na NTA Aba ahụ kwa na anyị emechakwa anyị agawakwa to Enugu kwa anya kọntribukwe wete ihe nyonyo anyị mere n'Enugu ahụ ka anyị na dede anyị Pete Edochie ha ya ma nọ na redio ka ọ nọ before anyị niile bidokwa emewekwa ihe Things Fall Apart ma mụnwa ma kere oke ilekwu okwu ya ma nke m owu anyị niile wụ ndị la tụba mma anyị niile gbara mgba na Things Fall Apart ọmụkekere gbara mgba anyị niile so mekọkọcha ihe ndị a ya wụvanụ maka ụlọ akwụkwọ otu echi dị mkpa ịga skuul nna anyị ji ekochaghị anyị mgbe ahụ enwere m ule anọkwana m na IMT Enugu ma gbanụ the producer gbanụ onye na-eproduce anyị film na tim naanị ya ekwesịrị m iso mgbe a ga-emalite kama na aga m eme akwụkwọ owemeza ihe mere iso mgbe anyị bidoro rekọd kama ịtụkwasịkwa okwu mgbe ahụ kwa ka m ịkpachitụ n'azụ na 1979 ka mgbe Jim Nwobodo ma ọ wụ gọvanọ of Old Anambra State mgbe e nwere Anambra Broadcasting Service mgbe ahụ anyị niile sola a na-eme New Masquerade Akrivonu gị cheta New Masquerade
ọkwala ABS Anambra Broadcasting Service kemeni ya Ken Sara Wiwa mgbe o mere a na-emekwa nwa ka mọlede to be a millionaire, think like a millionaire. I really so as one of the cast nke otu so ya cause ahụrụ onye mere m nji bịa na telivishọn aga m enye otuto enye telewo onye a na-akpọ nwa amadi a na-akpọ ụzọ nwa amadi ma na-eme kepe ichetala nụ Beyond the Rim amanụ m afọ ole dị ugbu a mgbe e mere Beyond the Rim mgbe ahụ wụla Anambra Broadcasting Service and n'ihi na ha nwere nnukwute studio mgbe ahụ a na-eme New Masquerade anyị emekwe nke Ken Sara Wiwa ịmara nothing like a millionaire to be a millionaire think like a millionaire ọkpara studio and ụzọ amadi nwa amadi m na-agwa gị ọ ya malitere cheta mgbe a na-eme Beyond the Rim onye na-egosi otu ndị mmadụ si nwee ego awa akụkọ na-achịkọta otu ndị Igbo ochie agba mbọ ma ndị na-abanyela otu dị iche iche ọ na-atụ ụjọ ga-enwe m nwetaghị nta obi kara aka onye dị mma acha ahụ dị mkpa ogogwo ime ya before gị toruo oge ewu dị mkpa ma ị ga-ebela otu ga-enwe ego kama ka hapụ ka ahụ ka ụbọchị ọzọ mgbe ahụ ka anyị bidoro na-emekwu ya director anyị nọ na Bassian Company ịma ha Bassian Company nye nwe ngwa ọwụ late Ken Sara Wiwa ụgwa ndị nna anyị ha mgbe ahụ ọ yara edebe onye malitere ụdị n'isi mbụ director for late Uncle Yuri Paul Warika ọla Enugu ABS ka a na-eshutu ihe ndị a esokwe m na ndị eshutulokwe mgbe ahụ na-emebe ihe na-akpa ndị mmadụ ọchị taa Obi was a boy ọ tere na anya Obi bidoro mewe ihe dị ụtọ akwa ịghọtala mgbe anyị nọ na nga ahụ ka director anyị Paul Warika Bassian Company letara anya ya si Chineke nwatakịrị ke aha ya na-akwụ ngalile ịmakwana ihe egwuregwu kama ị ga ka ị gbuo ya ọgbara ọgba ka ị gaa skuul gaa gụọ ka a na-akpọ akụ ka mmekọta ya wete ka ị mara na ma a na-akọ ndị oyibo na-akọ praktikal n'oge ime gị ga-adị mma otu ka o si fọrọ m gaa mgbe ha nọ na ya emekpọrọ m gaa mee introduce to nna anyị a na-akpọ Dr. late Professor Rotimi nke who author dere The Gods Are Not to Play. The Gods Are Not. So to come to the University of Port Harcourt, go on here ka burango. Pako ya. Ya bia mwekwa no kendo ibola ko Bachelor of Arts degree. University of Port Harcourt. Tozu bwane tozu. Go chabwa ya. Le mekwe menokwala school le mekwe la atwa. Na-emekwe ka obi na-achọ mmiri na-anya ụchọ emecha emekwe graduate anyị niile abịakwa ma bịakwa skuul kedikwa na Lagos bịakwa national tour agakwa national tour because mgbe m nọ University of Port Harcourt enwebụ Chineke gosi ma gafeela aka ndị niile ndị ma ihe mere late Hubert Ogumbe bịara University of Port Harcourt eso m la ndị ọgbọka ndị dibịa national tour mara akụkọ ya ịma na ịbụ oge akịta bọbọta leskibazo ndị onwe ka dị puku mọpụtara ime ihe onyonyo maọbụ na onye hasiri ihe onyonyo dịka otu ọnụ ugbu a ịghara bọbọta leskibazo bidoro ya o so na ndị malitere ihe anụ kebi okere atụrụ anyị ketu Telecolt Express imo oge a gị na ezi ihe ahụ otu si wee mmekọta gị mere impact na your journey. Nwanne m ọwụ oke osisi onye ahụ a na-akpọ Hubert Ogumbe nna anyị ha malitere ya dịka m si kwuola mbụ ọ bịara mahadum anyị wụ University of Port Harcourt ebe anyị nọ na-eme nwa ihe ebe ọchụ onyonyo na stage na mgbe ahụ ka nna anyị ha kezụgbara anyị la school wụ late Professor Rotimi ha a nọ na-eme ihe na stage anyị la art so ya ọha na-ele anya lele ndị oge machi ha onye kwọrọ ka ha bịara national tour ịmakwala ọwụ ihe na-enye ọṅụ onye gachaga gụọ degree na university
As you go gonna serve all your country, ya ụlọ national too. So obi dị anyị obi afọ ọnụ obi ju ma afọ la ya nwa onye anyị na ahụrụ anụ ahụ ya bịarịta anyị nwee opportunity anyị ya nọkọta ya bịa ma so olu otu ndị ọhọpụta si mgbe ọbụla ahụ ọgwụcha ahụ gbapụtara na nwere a place for us na national tour anyị bịara abịa kama na ele anụghị akụkọ mgbe m gụchara skuulu bịawa enweghị ndị bụ na ha na-apa ama m ichetakwara our late daddy and uncle late Sam Loco Efe ọcha ndị a niile ka niile anyị na ha anyị nọfụra through them not to la stage ma na television polu nyo mekọtakwa anyị so akụkọ anyị kwuwe ya taa anaghị kọcha ya chinyijicha abụọ anyị ga-eriri ya rijap kicha onye na-ekiri gị kemgbe mgbatịtị ọ dị ka gasị na onwe opi ihe dị face system akọ na ọwụwa na you as a person but characters that you play ọ dị ka na ọnọdụ ahụga na-akụsị na ihe ọ na-gbasatara ndụ iwu onye ọkanu na maka ọ na-ahụ isi ka nwee okwu ya adịghị mgbe ụfọdụ most times character ile ruo ozili gasị na onye abụọ isi ọma bụ isi otu dị otu a ọnọdụ abụọ onye ga nọ isi oche ụta pọs asa egbo pịọ kapụrụ agị ogige agị amaghị mmanwụ ide ka nwoke na-adị ịmapụ those kind of things ọ chọrọ put it to you now when you're stage when you're performing or when you're writing the script what story what kind of story tell it in a story that's big. Bisi mbụ ịma ihe gbasara character and role ọ ihe ederede enyeghị o actor kado interpret ọ ya bịghị interpret ọ ihe director ị chọrọ ka ime aja ka gị ime enyeghị ga-aga ka mmiri gbara research mee research ihe gbasara character kedu ihe mekọrọ gị na onye kegele ya liala akpa nkata awa afọ ole ka ede ihe o mere n'afọ ole onye ahụ ọ gara mahadum ọ gara primary school o tiwere aka oyibo ma o tiwara ekele udo ndụ ọnọdụ ebi ihe ndị a niile ka ihe ga-ile anya ma ya chịrị gị ọbịa play ya ụkarata iwetazie ya ayahụ ga-agbalị ya mee ya nke ọ ga-eche tọọ ụtọ represent ya ahụ tarata chọrọ ya mekwenye ya ndị mmadụ siri eyewu onye a kụmaghị ọdị onye nwake gị nọ ndị mmadụ nwachi onye ike ọ laghachiri ọchịwo ọnwụ karakta gị ibe otu isi were ya rie ya nwụọ ya ọya otu aka gị isi wetụta ya ya dị mma onye ọbụla hụkwara na ya na ya ha kọrọ gị akachi ọnwụ mere ha metere ya emete agbụla ghọta ke bekee ka bịakwala ka Igbo gaa mara kedu ihe onye nwụrụ n'ihi na ihe wolu Igbo ịga ile ya wụrụ na ọnwụ ihe anyị na-eme ihe gbasara ndị ebe anyị abịala Igbo enwere omenala dị iche iche mana niile wụ otu ha niile yiri dịka otu ọnụ gwara otu olu ahụ dị iche iche akwela agụta otu gị isi mee ya dị mma onye ka ahịla emekwere ya nwụ si mba ebe ọzọ ụgwọ n'Igbo agụtakwala ka ihe akụla eti aghọtakwala n'ebe na-agakwa abụ ịghọta ọ ga-ịmasị m n'ihi na m ji chọọ ka m were ohere kelee onye nwe nga ndị si m ha bịa kwute okwu a ga-emepọkwa aha nwanne m nwaanyị Ngozi Ngalabe na ohe chi mara ya n'ihe na mmadụ ka ọnwụ ọ mara na ihe gbasara ndị Igbo na-anụ ya ọkụ n'obe ma ọ gwara m gbasara m ezinụlọ eme masị mba nwa onye nga gbara okwu ya bikọsọ nwanne m taa nwanne m nwaanyị awụji ụgwa niile na-adịbere gị isi ya ka na m ikreti ihe ọbụla tụrụ ihe gbasara Igbo na-enye Bobby anọrị n'ihi na ọtụtụ ihe dị iche iche ha dị ime ka ndị Igbo anyị kekwe n'otu nọtụkwanụ ihe ndị oye dị mma ime ka obodo anyị dị mma obodo anyị asụsụ anyị na ha n'ọgide mma ka ndị na-etolite etolite bụ ndị anyị ga-ehafụrụ ọchịchị anyị ga-ehafụrụ ọkwa ka ha mpata anyị ndị dị mma ka ha jikwela aga n'ihu ịghọta
we have see omenani we have otila wezi asụsụ nwekwa ekike dịka ọzọ kedu ya owegizi ya na-emuwe ahụ oke na role of the industry ọ bụrụ na ya na-eme export as talent. Ị marala ihe dị na ile agba mbọ otu a ga-esi mee ka ihe ka ghara ka Igbo ghara ịkọ na mba. Ọ dị mma udu onyonyo a na-eme ugbu a, ọ dị mma udu ihe ndị adịghị eme ya enwefe otu nwa abụọ nwa atọ nwa anọ ha ga-elede agbasa ozi ọma gbasara asụsụ Igbo ka ọ ghara ịlabara kwekọtara m na-ekwu anele ihe ndị ahụ niile a na-emekwe nkwado ile a na-ekwu ma ime udo omenala ịnụ ọlụ Igbo anọ ugbu a n'uwe ọ sponsorship echefula ndị Igbo aka siri ike ji ego kwesịrị akwalite otu ihe ndị a ụmụ nwanne anyị otu elu ugbu a otu ngozi mkpọrọ ahụ ugbu a nọkwa nga ọ na-amị ọkụ n'obi ọ ndị ekwesịrị enwere ha hiri nne ndị ekwesịrị isi ndị a amarala ha mara ihe ha na-eme mana redio mana TV mana niile akwado ha chalufu nye ha ego ka ha nwee program gịle malite ịlakụzi ya gbasara asụsụ anyị gịle eme omenala ma nke abụọ ma nke atọ ma ndị na-etolite ga-emụta ya kwanụ anyị wakwanụ ka dịkwa ndụ ugbu a Chineke nye anyị ndụ anyị anọ n'ogologo ndụ anyị na-akụziri ha ihe ndị kwesịrị na-eme akụlọta so program dị iche iche maka ọdịmma anyị kere nne anyị nwekwara ndị mmadụ kwesịrị na-emekwa ihe ndị ala akwalite ya eme m si m iji kelee onye mere m ohere ma abịa mgbe hapụra m ngozi ugbu a ma ime itikwa elu ugbu a mụ na nwanne m nwoke jide ka iji ihe na-eme dị mma otu na ihe na-agbasa ozi onye kwenu nwe nga anyị nọ ugbu a wụ studio anyị nọ bụ nwanne anyị nwoke gbalịrị eme laụghịrị na ọnwa onye Igbo ya etinye chi ọ dị mma inwe ihe ala anọ maka ndị Igbo ọzọ ọ ghọtara mara na ndị Igbo enweghị ihe Naijiria ga-eme hafụ ndị Igbo n'ihi na ọ dị mkpa ndị Igbo dị mkpa ama m ịghọtara ebe m na-agachi onye ọbụla asụsụ ọbụla ndị ọbụla si ebe ha si ledara ndị Igbo anya ahụ ndị lụzuru n'ụwa because ndị Igbo inweta ha n'akụkụ gị tega ala mgba ma ha ga-egosighị ụzọ ma na biznes wo ma ihe niile dị iche iche o nwere ikwe dị adịba success so ọ dị m ime encourage ka enwekwa more of this kind of product olu Igbo a ga-eji na-agbasa ozi ọma na-agbasa na-enye aka maka ndị na-etodo makwa ịgbasakwa ozi ọma gbasa ọdịmma Igbo na ihe ndị Igbo kwesịrị ya ebe na Igbo alawa ụdịka ihe onyonyo ndị a nọpụrụ akụ gwara ndị nke ọzọ n'ụlọ ụdịka ndị onyonyo a na-emepụta ya mepụtara mpa elezie anya the gradual growth otu ihe the industry dị bụ ahụ ogugolu ngwa ogugolu Igbo a na-ekekwa ogube ebe a na-atụazi kwesị ịga given ụdịka ihe teknụzụ emesịrị ugbu a na production kedu otu ga-esi nweta na planning ndị na home ha dere lobe impact otu metụtara ndị isi ọkata kepụtara ịmarala na oge anyị bidoro otu esi bido ya ịmala ụmụ equipment a na-eyuzu mgbe ahụ ọ dị iche ma betacam ma aha dị iche iche kamera yuzuru ugbu a kamera dị Jacob ọ nọ mgbe o kere Mike ori ihe dị mma icheta mgbe ahụ mgbe ọ bụla edara ahịa ka bụ ka ha ji ma mkpọkọ ama mma wụkọrọ ọkụ alaghị esi ya dị ihe ma ọ chara ụwa lete kamkoda na-abịa tikaba ha abịa bụbise ha anyị na-abịakwa enwe joy mana ogbe kwuru okwu teknụzụ emeela ihe dị iche emekwe mgbanwe ka ahụ adịkwara ma kọlọ mee improve na kemgbe anyị yuzuru mana enwere ndị ọzọ sịkwala akụkọ a na-akọ mgbe ahụ wụ stories n'oyibo na a na-akọ mgbe ahụ maka mmasị ha karịa ụdị akụkọ a na-akọ ugbu a maọbụrụ ndị si na ọ dịghị mma ụdị akụkọ ha na-akọ ma ọ wụghị igbu mmadụ akọ n'ọnwa ịgba ọgwụ ego akọ nta
mana ọ wụ ya gbasara ihe na-eme mgbe ahụ ndị mmadụ na-echefu na akụkọ wụ ihe wụ akụkọ ihe gbasara stori wụ ihe wụ ihe mere n'oge dị otu a oge dị otu ọ ihe wụ ihe ga-emenụ ọ ga-eme ya ụmụ akpachaghị anya ndị mmadụ na-ewezi ya na ele ihe ọbụla elere achị ha wụ ihe mere eme ha wụ eziokwu ya mgbe ụfọdụ akụkọ ihe onyonyo nwere ike ịbụ ịdọ aka na ntị ihe a nwere ike ọ bụ na akpachaghị anya n'oge dị n'ihu ihe dị otu a nwere ike ihe mere eme mana ndị mmadụ na-agaghị ahụta ya ha bịa ha ele ya ha Patience ọzọkwa ka m meghị aha ọzọ nwanne anyị nwaanyị Patience ọzọkwa ha ọ gbagburu onwe ya na weekend nwaanyị ọha gịziri weekend ha echefuola ihe ọ na-eme wime interpret ọ na-eme interpret akụkọ ahụ na ya o nwere nwaanyị wụ ekwensu o nwere ike wụrụ ole nyere ya o meni ya play ihe ya dịka ụtọ ka ukwuu nwụ ọ ghọla reality kedu igbo chi ọ ga-awụ nnọọ ọ dịka ihe ọ ihe mere eme o menye otu ahụ ochie atị ya ndị mmadụ ewere ya na ọ ga-ewerere ntakịrị ihe mere nwaanyị ahụ ọ ga-edela ọ wee kwesu abụghịla ihe dị iche mana ha echefu na ọnwụ gịnị ọnwụ onye atị ahat ọ na-achịkọ na ndị mmadụ so ọ ihe ndị mmadụ ga-eghọta ndị dị iche iche apụla ha ndị na-eme ka igbo a na-ahụ ya aha na-ada ụra ọ ya anyị na-eme dịka ndị otu a na-agbalị mgbe ọbụla anyị na skript ahụ anyị eme ya dị mma eme interpret role karata ahụ ya machiri ndị mmadụ sịrị anyị kwu na-ewe ọkanna ọ na ọsata akụkọ maka na ihe onyonyo ọ na ụdị ụda ọ dara maọbụ ụdị ihe nwunye ọ dị dabere n'otu akụkọ dị story na ha ndị sisi na mgbe ndị mmadụ na-asị la kekwa na akụkọ akụrọkwa ọizi na ọdịzi ka ọ na-akọ makarị akụkọ a na-akụ so nwere ike azụ ya na ụlọ staji ka effect si ya ineve a na igbo aliwa abịa n'ihe gbasatara okoko dịgasị iche iche na ndị igbo ụwa dịka na-akọcha nkodo otu azụ na ya ga-eweji ya n'ihe gbasatara maka ọbụta maka took ka wọ ma ichere na African stories Igbo stories na every day I communicate to the package of ma to export it to that level. Can I move for that? Na story can be authentic. Story can be up to standard. Can be you for the Indian nature about it is not. Akaku kan mitswa. No we can about your anamboa. Yabasakaranko. Of Nakaku kan mutswa. Or the witch. We get qua but upon the and Jia. They see original, you see authentic, you see indigenous. Everybody competitive. So ndị nke ọzọ akụkọ ndị nke ọzọ akụkọ English akụkọ asụsụ ọzọ. Ndị ewu nwanne m n'ikwu okwu ihe mere eme ịmara na tupu edewe akwụkwọ ihe na-ede nke stories ị ga-ide ihe omenala ide ya stori atọ ụtọ ga-akọta onye nwere ike imeriri gị interpret nwa ihe ndị idere de ga-abịa lee ebe anọkwa aga ime shutuo movie ndị ahụ anyị enweghị enough ga-akpọ studios inwe enough studios ị nwere ike eme ihe niile nwa nga anyị n'ugbu a abụghị ọta ihe m na-ekwu anything build more studios Chineke emela ebere a na-ebuild ma villages enwe villages a gị dị otu si ihe a ga-awụ nnọọ indigenous story wụ nke ndị Igbo ihe niile dị iche iche gbasara ndị Igbo ma onye na-aṅụ mmanya pami ma ụmụ ihe ndị ahụ ya wụrụ ya natural habitat onye nọkwa nọ nga maka anyị na-atụ ugbo onye hụ nwa okpu Igbo ugbu a lekwa anya na wọọlụ nwa okpu Igbo rotutu isi nwa tegere onye onye hụ na ya chi yes obi achọ ya nwa ọchọ onye nwanne m onye mere onye ekochi la our stories a ga-etinyecha ihe ndị ahụ niile ya atụ ụtọ mgbe ọ nwụrụ apanala ete ihe ọzọkwa ga-enye aka inwe ike decha ihe idere ihe nwekwana ego ị ga-eji kpọkọlọta ndị mmadụ ka eme ya n'ihi gị ime a ga-ekwu ụgwọ kamera ọmachi a ga-eme n'ụlọkeshọn ahụ ị ga-achọkwa na ndị artist ahụ dị nyere gị aka ga-eme gị interpret ihe ahụ ụtọ isi chọọ ya eme ya mafta makwa ya another thing ugbu a nọ n'elu ya ụwale nwe ncheji oge akụrụ okwu teknụzụ kamera matters the kind of camera you shoot ya nwe the kind of quality ịchọ inyere gị aka promote ya ya nwekwana the same standard that tikwu ya those indigenous films laga for award
ma Oscar ma dị ebe niile. Ndị mmadụ ugbu a na-enwezi na different kinds of awards a na-enwe. Indigenous stories. Indigenous story wụzụ ihe ndị dị mma ikwuo dịka mgbe anyị bido. Chinese film enwere na-asụ Chinese. Indian movies enwere ndị gbara aghọta India. Ma ụfọdụ ndị mmadụ na-ekiri Chinese film. Adịm aghọta ife a na-asụ ma ị na-aghọta ya. adịm aghọta asụsụ ha o. Ị gaghị aghọta n'asụsụ ha but ị na-anụ ya ga-esoro ome ihe ha na-ekwu akwa ihe mere eme otu a ka asụsụ Igbo anyị gbesịrị mere aghọta ya and Chineke eme na ebere ugbu a my sister wụ interpreter wụ Ngozi ke m kwara ahụ ugbu a bere m jiri aga ugbu a ọ nọkwa nga ala ebe m na-ele ya wa ma ihe gbasara interpreter ndị Igbo unu chọwe ya anyị mechaa program na chọwe ihe ọbụla nwasa asụsụ Igbo ọ ga-eme ya ma unu chọrọ ya la French unu chọrọ ya la asụsụ niile dị iche iche n'ụwa ọ ga-enyere unu aka mechaa ha niile combat anyị agbasa ozi ọma ihe na-gbasara ime ọ ya omenala ihe ndị a niile enye ya nwa ihe ọ na-eri ya mee ya nga ọ ga-etọ ụtọ daa ụda eme ya sọpọt achọ ndị enweghị onye o ji chọ n'ụwa a ịkpọrọ ya ọlagaghị ọkọ ya bịa dọfụtaba m ma ọ fụta ebe ele ekwu ụga ka anụkwa gịnị anụkwa olu ọwa otu olu Igbo aha dịkwa okpe ana anyị Igbo anyị enwe ụzọ ọzọ ga-echela agbasakwa ozi anyị ha na-atụlakwa uche ozi ọma gbasara ihe ọdịmma ndị Igbo socha ndị a ga-enye aka ndị Igbo anyị kwadowe udu program anyị nọ ha kwado ya and a lot of our people ndị nọ na business agaghị emekwa their program they emekwa advert on it but through this program ha na-amata ugbo ka adịlas ọkwa ihe mere na-agbasapụ ozi ọma ama ndị niile dị iche iche gala ahụ ihe ndị a ụmụ advert ha ga-eleme na program ha aha ha na-agbasa aha business ha na-agbasa mana ọ Igbo ka ga-eji wele emekwa na program anyị na-eme ọkwa ihe mere No.